Arondizuogu no zuzugbo ya onu ne po anu na funa mandemba ibu ni ibe agbako fike 2024 so ni na yo anachera ya mi chera na konye meta na etiwo ime ya na megene etiwo so onye mware nke oji bia we ihe ọma ona agari ya na iwu o me ihe ojo iji zo ya na ohi na yore na akwa if not you will have done so obi ọma onye m ka na-ekwu Ikeji Igbo ndị si America ndị si Asia ndị si Europe onye ọha anọtadegwo maka Ikeji ọ dịghị izi onye anọta onye ọ na-ewutie ọ bụghị ọdagwo so anyị na-asị na onye ọma ndị ọ ga-adịrị na-aga dịka nna anyị asidori
Let's go.